PG a na-azọ onye mụ na ya jekọ meeting PG bụ Simon Obirike nya igbe ike m kita ọ mụ na ya na-ejekọ di meeting mgbe e nyere Vice Autonomous Community ọ mụ na ya eji unu ma ebe a na-azọ ọ bụ elu na di meeting ọ nwere circular na-eke for the meeting gara aga na-eke onye ọbụla bịaleni President General Community na ọbụla and ibe ju onye gị ya bụ ịnata ka ịkọla obodo gị ịkụta obodo gị agụọ the minutes ịmalibe na-emere Anambra Steeti ndị nkịta ya na-emeri ihe onwe mbọsị agụlụ unu minutes ahụ minutes na-eme n'ọka ọ bụrụ property PG ka ọ bụ o PG nata obodo ya ọkụta obodo ya gụọlia minutes ahụ amalibe na-eme nke ahụ aga anyway, federal allocation. Federal government will consider the 50,000 here by police, custom, and immigration. And the 50,000 Kenya na state. I will get Anambra state 5,000. A bullion communities. Now don't we get 25. Lord, federal government. You say federal government about that. So we tell our Malindia again here in the community of federal allocation couple. Unanigade. On will not drop Valley Police, Miami, my immigration, my custom, under federal service, federal allocation. Or if I be man up, I'm more Colombia, Kunumano, who I can protect. Onye apụtọsị na ya ga-achị mma ka otu ụkwa shop onye apụtọsị na ya ga-achị legodu market dị ka People of Nando enwere toilet ebe a enwere ebe a na-anyụ mamịrị ebe a nwa agbara je nkwọ nwaanyị achọ ịnyụ mamịrị na-ezogheri ọdagbu dị dị na akụkụ anyị kachala nsị onye arụzi unu ya ga-achị ọzọ gịnị ka ọ ga-eme ọkịta ga o eji wee lotala a ga-alụ toilet na nkwọ rụọ ebe a na-anyụ mamịrị Onwa ibe isi ga-eme ebe ịlụ dat yeah, all that. All the very important. Mwaya da pia nkwo. Abata lezo elebe nwanya ga. Ati ta gbe wa nyo ma mele. Kiri campaign onya amule tele mbu ye melulu. So, ndi we meti ogu. An ma yo obasolo. Go to no Onwa. Onye mele ji we ku igbala ndo ogo bu Kenneth Nnani. Unu ma since I met him, I was Domelin. I also did Domelin back in it. But they came. I am a